Good afternoon. Ibelangambo. Mba bemu. Akwe man ihe ọbụla mụ na gị kwuru ebe a ga-aba na social media niile. Amam. Now, ebe a ga-aga focus ọra m. Okay, sir. Ebe a ga-aga ekwechiri. Okay, sir. Ebe a ga-aga adresis ya. Okay, sir. Dewe phone ga n'ala with asụsụ Igbo. Ebili ọtọ gị lara masụ. So bad. Asị m gị lama azụ dewe phone na lama ahụ ụkwụ gị. Bịa were phone atụsị ya na lama ahụ ụkwụ gị. Papa ka sị gị kwechiri Chineke agbaghị ọkụ dọtụtụ panta gị ahụ dọtụtụ panta gị ahụ nwa bingo dọtụtụ panta gị ahụ dọtụtụ ihe tara nga were panta yiri m ga fonu aga fonu kere nje ga blọk ya kwena n'ihe m na-agwa gị na ya atọ ọnụ Eke chaganga ka wogene. Hey! Network m na-enye nsogbu. Tewe ya na ala azụ Chineke agbaghị ọkụ. Network m na-enye nsogbu ewe n'iwe. Lewanya front. Okay, ma so pant ki bianga. Oh, eji ehi ụra ewe n'iwe. Iji ihe eji ehi ụra. Ka eji ehi ụra emeghe love, emeghe ihe iberibe n'ime abalị. Bịara m nga bi mere m interview. Ọwara ya agbaghị. Come on, guy, you tell something Chineke agbaghị ọkụ nwa bingo ga wea something Chineke agbaghị ọkụ. Akwara anọ. Eweliwe Bishop. Asị gị go and wear something gị bịa nga bịa mụra m ukwu akwa. Go and wear something Chineke agbaghị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Iyi something mere ọtụla ikpughere egosicha. Nwa bingo nwụrụ anwụ dem you. Eji ehigo ụra. Bishop eweliwe. Abụrụ n'ọnụ bụrụ n'ụsụ gbama ọtọ mma na social media ngado. So turn back. Otele hip hop. Ịkpọrọ ọtọ bịa furu otele hip hop. Arụ ambi bịa nga bịa ejire m. Ya were phone gị. Then you remove that your hand from your mouth. It's coming with the way. Gwegwegwe. Masa home wine ganine wuru. Masa home wine ganine won so. But I can hitch out the leg no. Oh, him telling on Bishop or natural. Is that for 23. One year back. Moya Bia State. A ben abia. Arochukwu. A ben Arochukwu. It's simple. Now, come on here, Nina, make back up on social media, and then can you remember what interview? I woke when I gave you some daddy some I can put to video. Don't laugh here. Then again, I'm a baker. Kebisha what time? Oh my God. I best it. I got all aqua mahadu. Ba. You know, yebi. Uno munim, but how go Christmas? It agrees habal. Ba. Mpagana magodendo. Mago wonyara. Ba. Mpago wonyishara. Ba. Ijangamu. Ba. Ebregugu. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ntam ọ dịghị n'ime. Mba. Akwụkwọ dọla gị mbụ. Mba. Iji aṅụ mmị. Mba. Iji aṅụ shisha. Mba. Iwu onye ohi. Mba.
Otele go je shush. Mbasa. Woko atala mbo. That was my past relationship. Them you Ibranga Bia Skrambeke. Sorry, no. I sing it them you. Sorry, And sir. droge woko atala mbo. Sorry, sir. Branga Bia Skrambeke. Really. Feel they change Charlie who I use gun filter. I sang it them you. Sorry, sir. Sorry, sir. Woke traga wonya. A builder on your roller. Telero Zana. Engineer. Come, Metono, get away engineer. When you water, when you pour a block on every block announcement about La Badaga, Bogatraga, Branga can run no mono. Or the Matuno won't no, the Babanala are unishi. When you name is first mente. Din ronga he waka smart now no kuta wage. Wabo bia de kage ke branga be kwam engineer. Okoreago. Really. Them Okoreago. Yes. Go back. Sit down there. Sorry, sir. Sit down there. Ejiro kute na smart tapo ge bianga bia kwam builder. Oya mama here je mi see smart ke je tapo branga begwam builder. Otele Ndi block industry trala. I had a guy working there. I have a manual. Onani atrala. Oh, Bosho Kakotra go Boshi weekend. But weekend. Ele how I go to tapu. Na all over them. No, again, mom. So, I'm not deceive, can't deceive them. I don't get love, I know. One boy behind love. Love by all alone. Bata puga when gas is daka. When gas is daka. Os bata puga like hitri. And see how that baby. Lero sana. Echa be so wonya, echa be so ya wonya traga. What be time the first time? Them you won't him. We are a dem amo carrier. You will be ne famo. You will be ne famo. When you have to first time, get to baby hada. When you have to you took back his sitting in him. Oh, the matter, damn you. Or the magnet, they get up animot like a puputacha smelt it, then go te I was at Ragan. Branga Pegam said to hada baby. It's so bad in him. When you have to first time, get a hada baby. Abanimot legin at Putachama handkerchief ready your heat abal. Branga look at how to drug in him. Take a popular. First time a mother Tragwale had that baby. But no primary one, what primary two, why you break her heart him. Patram primary two, and when I'm 3 had that baby. Branga Biagram C3 had that baby. Page the age of a misguessment at Tagage. He JT had a baby. Wa bingo. Wa boabia. Ata prunke mbem for the first time yeti were had a baby. Bracket egbe nevu amu gbara na wine. Emola nwampo. Mba. Jonathan Pogo get it. AA. Blog group again. Oppositive. I have one number. 070
Gani Rutile Kabago could get a lemanya. 070-422-52340. Okay, man, I'm never got the one company in Ganiru. Gawaniru. To get had that baby. Bishop one day I give my brother. Quick one. Actually, Mona gave you all. A question. Don't talk to me slow motionally. Let me not be angry with you here. A question me about over. Actually, I'm like Mona again. I'm about all your wedding girl. Actually, I'm about all your actual my gave home. I want to know. Or we heard Josh actually me my bishop. Or we heard Josh. Get on you. A lady over there say no. And I'm Lagos now. And then I get a monaga. Actually, me over the maga. Yeah, but Benaga, only to you on Nakoja's hotel. A Kojama. Then you take a Marocco. Bishop Puchere. Kerishi. Zemba Keteram no Torehum. No Torehum. Derem Kemuba Keterehum. Nwere kelama ka azo unu nwa umu nwoke kegishi una kojama zo telemonu shemegiro oge mba toilet na shata bu ma wamba wom obra kwa gere ru no na ga da ahu